agbasia bọọlụ ndị win ya babulu kọpụ na wabụ na Awụsa win ya election chiegevoro akpọ resort haba a na-ekwu onye Yoruba win ya akpọ resort but onye Igbo win iwo resort na mmili na bihiya na mihiya na-eche ekikwen ndị nwa na-eme anya ọnọ n'etiti irugazuga forward march demme Ibe nwere ọnụ na Naịjirịa ka ị chọrọ freedom. onye ka nji kwube si chọbazi ya freedom ka ọ nwee ebe ịnwa Ibe nwere ọnụ na Naịjirịa ka anyị ị eji chọrọ abụrụ freedom. anụ ọkarịpụ ego nnụnụ bụ Ibe ọkarịpụ nwere ego ọnụ abụrụ Ibe anụ nwere ọnụ na ihe abụrụ Naịjirịa anụ ka ị ego chọrọ freedom. na agba aka eke eme na 2023 Ibe nwere ọnụ mmegbu na na-emebi Naịjirịa ka ị chọrọ freedom. ka nna ekwe ụna ntịzi n'ego Ibe nwere ọnụ haba Ibe nwere ikuku ọnụ bịalisi na ya na igwe Naịjirịa ka ị chọrọ freedom. ọrụ anya aka Ibe nwere ọnụ elekshọn na-aga Ibe nwere ya ọnụ meziwe na elekshọn Naịjirịa ka ị chọrọ freedom. kedu ibe metali na elekshọn tụla awụ Ibe nwere ọnụ ejeje na mama Naịjirịa ka ị chọrọ otu freedom. mba ahụ a na-ekwu dị na nkịtị ekwube dị na nkịtị ọbụla eje mbe na okwu bụ na onye amụma gwụla na anara n'okilikili ka na-agba ugwu ose a na-alịrị n'ihe anya m abụwe ntị m iwe ọkụkụ mụrụ wee pụwa asụ ibe nkịta bụrụ gba ụja bewuru wee bewe ya unu na-anụgwa ibe ekwe na anya abụmanyị buru na-agazi na mmezu yesu ezola obe egwu onye zola eso ọkpakwaba akwa ụmụnne m ị ga-eti mmadụ ibe si ya akwa na-agwa ọkụ ọgbọ na-akwazi na-agwa si ibi ya akwa na-agwa haba unu na nnukwu ibe mmọnwụ na-ebe ndị na-achị anyị unu abụgolu ọkụkụrụ onye egbuli ihe tụgọwala ito unu na nnukwu mmọnwụ na-agwa eme nnụma oji ibe nweta akalobi ya ilo ọra ilo oji eberebe egwu n'ọzọ ụmụnne m mmaja bụrụ ọga okwu egburu n'ọnụ agbalịgbulu na ọ bụrụ egwu dị iche okwu dị iche amamibe chukwu nyere onye webụrụ nke o nyere ibe ya arụbala eze ama egugu ịgba mbe anya ya ekwube si mebe n'ọmụma gwogwe nwanyị na-ekwu anọ m be m na-ekwu newspaper warịọ nwa m wee kpọọ m na fon anyị jụọ n'ụzọ ụtụtụ jụsi ya ọnụ si m n'ụwa
malike na-eme ibe nwere emeta ọnụ na Naịjirịa ka a chọwa ma ebe kiri na Papa Lagos na Bogu ka ibe ị nwere na-ekwu ọnụ cha ewu ibe nwere ọnụ na Naịjirịa na-achị ka a anyị. chọwa freedom ọ bụ akụba dịrọ nkọ ibe nwere ọnụ ka ọ bụ baba nọrọ n'isi nwa na Naịjirịa ka a chọwa freedom ma gwego m unu ndị Igbo ibe nwere ọnụ cha unu ibe atụle nwere ọnụ na onye chi Naịjirịa ka a na-azọ chọwa na-azọ freedom onwe ya ebube gị na-eche ibe agụ nwere ọnụ cha ibe nwere ọnụ na ma ga-ekwu onye yara ibi ya scarcity of money eberebe nene na anya unu emewo ibe foundation nwere ọnụ na welu Naịjirịa ka a n'elu chọwa ọchị freedom no reconcile no reconciliation iwe bụ na nsụta na-ekwu n'isi n'isi ụmụ unu unu ga-atasị ahụhụ unu gọtara eberebe egwe n'ọzọ ekwugburu m okwu nwe na mbụ ọsọ ga-agbarụ ozi onye n'isi ya unu ekwuru okwu mmadụ edere akwụkwọ nakwanịnị ego ọ na-eset analụ bụ onye ụlọ eze olu niile ka a na-agba unu na nnukwu ibe egwu na-ekwu ajụjụ ka m na-ajụ okwu erike n'ime Naịjirịa ana m ajụ unu ọkwa Awụsa ejiwo ọtụtụ arọ Yoruba chi ya ọtụtụ arọ okelute onye aja olue na nke ụmụnne m ndị gbadokwe n'anya na onye anyị kụziri na-egwu oge zuru n'anya ọba egwu ya ka m ji gwa unu chọbadị shi ndị chọbadị nne mụli chọbadị nna mụli na onye na-amara ebe mmiri si wee mali ya ọ na-amara ebe ọ na-akwụsị anụmanụ bi n'ọbịa kpatali kaba mela onwebe ndị yalikwa n'ịnụ uche ka akpa ka e ga-eme mmiri maka osisi ya na-abego m unu na ahịa na-aba mama ka emelive unu na nnukwu ibe okwu ogwe na-ekwusiri ọma okwusiri ya ekwuro nze a na-agbụsasịrị emesi ihe nze alachamụ ya wee agbala ka e kwuru n'obe haba abụzi ka emeli ndị si mekene ka abụ onye a na-azọlọ nke nne ya ọ dịzikwa ndụ ma ọ nwụruo na ewe odezuru m prọfet Adụmaleze ma mmiri na-amụ mmiri na-ama ụwa na-agbalị ọsọ ụmụ na-ekwu ana m egwu na-ekwe ka mma ka e ga-eme gburugburu ndị onye nka dị mma na na-agọzi na ya ọnụ onye ka m ga-ekwu na amụma niile nwa maazị nna m ka lụgburu emesuo o nwerezi ibe ọgwọ unu na nnukwu ibe egwu na-ekwu ka akpa ka e ga-eme mmiri ya ka m ji maba ọgwa n'oge onye gboro onye ori ọ ga na-emezi n'iko ori nwanyị akpọla shawo ị ga na-abụzi shawo o nwere ibe ome ihe ndị
ndị Igbo bụrụ m Igbe nwere ọnụ ọnụ ekọrọ ọnụ ka ị chọba freedom. bụchi ya ka akọli ya kata maka itinyekwu Igbe uche nwere ọnụ cha. Igbe nwere ọnụ na Naịjirịa ka ị chọba freedom. na onye nne ya na-awọ Igbe nwere ọnụ eji cha. ọgọdọ abalị Igbe ya nwere mụ ọnụ na Naịjirịa ka ị chọba freedom. ọkwazikwa Igbo na-arụ oke ka enyi na-arazi oke ka Igbe mbeta nwere ọbawa. chụba n'ọmụ na ajụjụ Naịjirịa ka ị chọba ka amala ebe mmiri si wee banye opi ụgbọala Igbe nwere ọnụ cha. eberebe ebe Igbe nwere ọnụ mma kwụsị ebe ka ị chọba a ọbawa. okwu ọgwa na-ekwusi Ka ị chọba freedom. nkeli ihe mgbe Igbe nwere ọbawa. ọkụ ọsịsọ kwụlọ Igbe nwere ọnụ isi na aba Naịjirịa ka ị n'ụlọ chọba freedom. kpọbani chukwu kelụ ya bụ ekwusi agụ Igbe nwere ọbawa. oke mmọnwụ gba akọ Igbe nwere ga-agba ọnụ na ọ na-anọ Naịjirịa ka ị chọba freedom. Dịka o si ma igbe nwere ọgwụ ọnụ. ejili m egwu Igbe nwere ọnụ na Jebe Naịjirịa ka ị chọba freedom. onye ka nji jebe Igbe nwere ọgwụ ọnụ. Igbe Ọ bụ nwere maka ọnụ ọgbọ na Naịjirịa ka ị chọba ọgbọ power. egwu ndị egwu Igbe nwere ọbawa. Igbe nwere freedom. o Igbe nwere ọnụ Onye na dịka eze. Naịjirịa ka ị chọba power. ọ bụ haishi mege nwa m nwanne ọgwụ eji ọgbọ Igbe n'ọka nwere ọnụ na Naịjirịa ka ị onye chọba mma freedom. ọgbọ ka onye ka ịchọ Dịka o si eme igbe nwere ọgwụ ọnụ. nke nke ndị egwu Igbe nwere ọnụ nke na Naịjirịa Naịjirịa ka ị niile chọba freedom. nweze n'ije Chọba ọgbọ power. Igbe nwere ọgwụ ọ dị ọnụ. ka ya mụ na nwa onye Igbe mma nwere ọgbọ ọnụ ka na Naịjirịa ka ị chọba freedom. Bitmotos Nigerian Limited n'ọkaga Igbe nwere ọnụ na ọ bụrụ ibe ọ dị Naịjirịa ka ka ị chọba okwego freedom. atakata akwụwa Dịka ewuwa o si eme igbe nwere power. ya wee Igbe nwere ya power. yili mụ na-egwu eme Chọba power. Igbe nwere ọnụ ọ dị ka ya mụ na Naịjirịa ka ị chọba freedom. onye mmụ ọgbọ ka egwugwu abịa Chọba power. Igbe nwere ọnụ na ibi mele Naịjirịa ka ị chọba freedom. ojimote mọ ya meli m ọgọ nke m Chọba power. Igbe nwere ọnụ na na-ebugo m na onye na-ete mmanya na-agba mama chiworu ọkụ onye gbọgbọ nwanne ọgwụ eji ọbọ Igbe nwere ọnụ na Egwu na-akpọgo. Naịjirịa ka ị chọba freedom. haba egwu nwe jebe Igbe nwere ọnụ ebe cha. amụlụ Igbe odogbo nwere ọnụ na Naịjirịa ana m ka ị chọba ekene freedom. nwoke nwa na n'ihi Chọba power. ya na nwanne ya Dede n'ụla. Igbe Chief. nwere ọnụ na John Naịjirịa ka ị Chidi chọba ike gị freedom. si na ezi nwa dịka ọdụ na-akpọ Chọba power. Don Caesar Igbe nwere ọnụ na Onye Naịjirịa ka Igbo dede na-etu. n'ụla. ọzọ ugonna ya wanụ na nteje abụọ Dede na n'ụla. biya Igbe Don nwere Caesar ọnụ na Naịjirịa Ọba. ka ị chọba freedom. nye ka na-etukwu isi ya Ka ị chọba Chimeleze freedom. Igbe nwa nwere m ọnụ Don na Caesar biya Igbo chọba freedom. Don Caesar ọbatu Igbe na dị nwere mma Igbe nwere Don ọnụ Caesar. na Naịjirịa ka ị chọba freedom. osisi kpọrọ ugwu enele anya Dede n'ụla. ndị dị ndụ gwajili na n'iyi Igbe nwere ọnụ Egwugwu na kenele gị. Naịjirịa ka ị chọba freedom. yazọmọgọ nwa m ibe onye mere ka a na-agwụ Chọba power. ọnụ na-egwuli Igbo na Angola na alụkwa Ị chọba freedom. ya na nwanne ya Eberebe. Chief Igbe nwere ọnụ cha. Chukwuka nwanne Bolis Naịjirịa ka ị chọba freedom. igwe Igbo na Angola bịa ewuwa Chọba power. haba Igbe nwere ọnụ onye na bụ ishie Igbo tete ya n'ụla. ka a na-eti ishie nwanne dị na mba Igbo chọba power. nwoke osisi dị n'iwu mmadụ ekwulie n'ike igwe Angola Igbo tete n'ụla. ibe imelerike Igbe nwere ọnụ na eziokwu a na-akwụrụ enwe freedom. igwe na Igbo Angola chọba freedom. onye ntejabụ obodo anyị ikenelu Igbo tete n'ụla. egwugwu Igbo tete n'ụla. egwu eme Igbe nwere power. Igbe nwere ọnụ na Naịjirịa ka ị chọba freedom. egwu nwe
nwa agbamụrụ na nu ship eze abata ogesi mesiọma nwangige egwu nwe chọbịawu unu na nnukwu ibe CEO T&T Vintage Motors na Abuja Nigeria Limited ọgaga Vintage Motors oge ka anyị na-akpọ haba CEO Nnekwenu Double Double na Abuja ofu enwere na Abuja a na-agụ egwu ọnụ Igbo bele erike onye ka a na-etu haba alụsị oli na-eke na nnu kpamkpam ma egwu dịbọ anụ ji azụ ali elu ọnya ma osisi kwụrụbịa alụsị oli na-eke ojimote ya wegwu oze mmemme egwu kwuda osi m kenebe ụmụnne ya ana m ekenekwu ship ibe obi nwa onye ka na-etu yezobi nwa nwa Luke CEO Ibayiro Chukwu Motors Nigeria Limited ọ̀gágá yawe ọba meze owi nwa na Luke aka amalu kejide aka amala dirizi osibukenekwe alụsị mmiri obi aja kenekweli ya alụsị ụda ezulu ogbu ejide ọba meze egwu kelele gị nwoke mali mma ka nwanyị hapa onye ọcha osibu kenekweli ya alụsị dị n'igwu nne ya ogbu ejide udo na mgbashi nwoke alụsị anyị ikelelu haba wejide onye mmadụ nke ọ ga-eli akọ narị nne ya oyimibe anyị ibe onye melike na-ekwuo haba yabụ odogwu alụsị oli na-ekwu osi m kenekwue ezigbo nwanne ya haba chifu chibu eze yeza bata ogweji akụ nwata na nuke biya aba webere chukwu ke niile wengike ọdụ na-akpọ imu wenge bụ CEO Akụmotos Nigeria Limited ọ̀gágá yeje nnabi isi onye ka na-etu yeze nkoto nkonyili mkpuchiwanụ na nnu ewe ozu ekwu n'isi utu ya na-ejo odezulu ebe nyabodogwu si bụ kenekwu alụsikwu n'ihe ojide mmanụ nwoke alụsị anyị kelele gị udo na mgbashi alụsikwu n'ihe ojide anyị kelele unu hapa chukwu gozie unu ncha onye jebeli ije egwu nweje Angola nyeka iji je wepụ maka ezi ohi anyị haishi
Haishi Obinna Chukwudi Be nwere ọnụcha Be nwere ọnụ Ogidi Ebube Wanu n'Ọkịja onye ụba ụgbọọnụ mụ n'Ọkịja Be nwere ọnụ oyibo ga-aweli Kẹjọba báwa ya ya wee jikọ ọdụ na-agbọ oyimu Kẹjọba báwa ya CEO Emerita Multi System nke nwere na Angola bịa omesuru ofu mbọsi bịa n'ekwunu ude nwa gala bụlịra egwu egwugwu adara egwu anya chembe ana m eke n'obele nwanyị na Lagos Steeti obele nwa dị ụwa mma bịa onye chi na-azọ na-azọ na nwunye oyimu bịa n'ulu m alụsi ego n'ọbụ nọ alụsi ego n'ọbụ nọ ka bịa nwabụ okeke bikito okeke bikito chi emeli ya bịa ibe onye meli ka a na-akwụlọ alụsi ego Igbo alụsi na-asọ nyaka na-etu alụsi na-asọ nyaka na-etukwu alụsi jelu ụka na Satọde dịka ọdụ na-akpọta alụsi ego n'ọbụ nọ ya weli egwu ọnọdụ Naijiria ekwerozi mmete ndị Igbo egwu nwe je Malaysia maka ọya anyị ship chekwube eze ọbọ iyom onye ọma mụrụ n'obi nze na ọzọ haba ya nọ n'awa n'ọbịa Malaysia ọgịga na-agba ebe a ya bịa gbalie ị na nnukwu ibe na-eme n'ime Naijiria bụ unu ọgịga na-etukwu ọtọsiwọnọfuoru mba ọtọsi ibi ya ene nwa m ụgwọ ikwule emewo ichekwulije na-ajụ anụ oyi ụtala ejo abịa ndị amosu wanụ n'ogo ya agbaghị ma ọ bịarụbala eze amanyana ụmụ na-akpọ gị onye mere ka a na-akpọ egwu anyị ejebekwa eziokwu ka nje ekene ọhịmụ ọyịanya Chief Simon Nwụyanna ọsọsọ onye mposi izizi ya ndị eji mala ebili ndị anyị nabaghị nwere nwere ebili ọsọsọ Nwụyanna ọka n'ime ndị Igbo na Kotongwura omepụla ọnyọ na-atụ otu dike na-eyi aga egwu ọka n'ume ojiri ise mmụọ ọka n'ume ezi ojiri ise mmụọ ọsana ịgba bụrụ n'anya na-akọta ọka n'ume ojizi nwata emekwa ọka n'ume oju na-emelụ ọka n'ume akpapụrụ ekwentị ka ọka n'ume nwanwere ibe nna mụ nọ sena arọ nwanyị nọ n'ime ya ebube nye ka amụma ana m enwe sitetakalue Disemba ọsena aba ikwulu mezuwe atụrụ bet anna bụ net site tata welue Disemba ọkanume n'ezo atụrụ bet mụdube gị nye ka oyibo kpolu moto ana m ebi ya ka amụma na nwere ya n'osena ịma na ebeli enweta ikwulukwu nwa m
na wọrọ na Nigeria ka ị chọba ya freedom bụ ibe ọzọ wele nwayọ ibe nwere ọbawa ana m agwa ibe nwere ọnụ wọrọ na na-ekwe Nigeria ekwe ka ị chọba freedom na-alụgwu na alụ n'uruke n'isi ibe nwere ọgwọ ọnụ mmiri ibe niile nwere dị ọnụ mbe na na nwalọ Nigeria ka ị chọba freedom ije anyị na gị ga-abịa ije mmiri ibe nwere ọgwọ ọnụ ije mmiri adịghị ibe nwere ọnụ ije na nnu na Nigeria eju ka ị chọba maka power na enezo ibe nwere ọbawa otu dike mụlụ ibe nwere freedom ya bụ ọka ibe na nwere ọnụ si mụ na ka n'ezi Nigeria ka ị ọhịa chọba power Chief Ikechukwu ụba ibe nwere ọgwọ ọnụ aka ibe nwere ọnụ the last na don Nigeria ka ị chọba ofu freedom onye na-eje ụka n'oru kedu ka o si eme Haba. ibe nwere ọgwọ ọnụ dealers ibe of nwere all ọnụ kinds na of Nigeria ka ị generators chọba freedom and the spare parts Igbo chọba power eji alụnya bụ generator nwere ọgwọ ọnụ ụmụnne m ibe nwere ọnụ na Nigeria onye ka ị chọba ọmụma freedom is local gọọmenti n'Imo steeti ka ị chọba onye freedom ọrụ anyị igbe ikele nwere ọnụ na ebubu eme Nigeria ka ị chọba freedom enunụlọ na ngige bule ngige o si ọgwụwe eme igbe nwere power nwoke m esi m kene kwuo gị ya Igbo chọba onye power mere ihe ịbụ ọgwụ igbe taa nwere ọnụ agba nka na ka o si Nigeria ka ị bịa chọba freedom ship iji n'udo ọzọ Igbo chọba power eji m Nigeria limited ọgaga ịna gwangi ka anyị na-ekwulu tata Igbo chọba power ibe izu nwere ike ibe imekwula erike a na-agwụ ọgwụ ọnụ onye ebe aga na-ebe tete wegugwu ozi eme na-esube na bọgo ịna ụdagụ na-ede udebunudeweduwe ogologo narị isi ike ka ị na-agọlụ ụwa onye bilibi ya bili onye aṅụ ibi ya egwugwu eme ewuwa egwu ejewe dị nne ewu ndị oke n'oke nwa lakoto mkpụrụ haba igwe Austin Chukwu chebe m nwangike egwulu telitat ya ka a na-etu onye mara ibe na-eso okwu nye mmenihe distributor Amasco Oil and the Clamas Oil Nigeria Limited okwu dị na Kotomgbo distributor anyị keneledi yezekwu eche nwa m gị ka ọdụ na-aba ana m agba odogwu na-aba tete n'Enugu Chief Akụnne ụna Chukwu na-aba tete ọbara tule nwa dịbe alụsi eke n'onye nna ịmagozigbo ọbara ọra dibịa osisi kpọrọ ngwa ọnụ ma jụrụ obi atọ na igala ọyawu ya awata ebe ozi emene nsogbe na ekwusi ya agụ dibịa nwanna Chukwu na-abata tata bịa ata na igala iyi ihe bụ n'aka ọdịnala osisi kpọrọ nkwụ ọnụ ma jụkweli n'obi ata na igala ibe onye mere ka a na-ekwu egwu egwugwu aja ata na igala keneli bụ nwa bụ onye kamatu spana na batete haba ndị be maluko ka anyị na-akpọ ụmụnne m ekwuje ezu ebi ike n'okwu ekwugo okwu bụ onye agwali m unu agba ntị ntị anụ ekwu n'isi ntị esochie nya anya ekwu okwu mere ọnụ anụ mere ntị iwe dị n'obi bụrụ nwa dị n'abọ obodo maka ekene ka emesie ka nluwe ụlọ
Gurondo, Unanukwa Iben, Engineer Warrior Mamu, Duru Kenisi, Rudega Kane, Mamu Chuku, Chuku Kadide, Wet Neta Kanu.